n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ ọkụta wee benye n'eze ala eze ala ego anyị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmagije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmagije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọnta mbaki ndị ochie fọnta mbaki fọdasi gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fata mma bụrụ Baịbụl bịa akpụkpọ akụkọ wepekwa chọọchị fa obodo ga-adịkwa mana Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọma nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi Ezeana Ugochitubelu na-anọ n'isi ya oge awa nke eziokwu bụ oge anyị ji agba awa eziokwu niile agba n'ụbọchị tata n'ụbọchị eke asị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka ya amaghị na jijiji ya ama anyị asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ọhịa nkwu ise n'ụbọchị taa isiokwu anyị dị wee bịa bụ ihe niile what you should know about sacrifice ịchụ aja part 2 anyị kụziri part 1 yesterday so ọ bụrụ na ị watch your part 1 please go to my YouTube channel and watch it unless if you are following me on Facebook because right now we are on Facebook live too yes maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na social media afọ m bụ Ogbuefi Ezeana Ugochitubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi rụkwazie ọrụ mmụọ dị iche iche yes abụ m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry rụkwazie onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer my mission is to help people live better life ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebidokwa na April 6 ndị mmadụ ebukubego maka ya so ọ bụrụ na ị chọrọ isonye na anyị ya ihe ị ga-eme bụ ndị na-esonye bugo na ya amadịgo ka esi eme mana maka gị gbaba onye ọfụ ifọwọdụ ọrụ m 3 prayer request gị mee donation token to the account number aja mbunye na aja ịpụta ihe ụbọchị a ga-ebido ebu na ya bụ 6 a ga-achụ aja dị iche iche new entities of power so na temple we present here all the prayer requests
distance abụrụ ebe anyị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the planet Earth ka bụ ofu. Then bọsị anyị ga-emechikwa ya bụ on 19th achụkwa aja dị iche iche gbuo eburu wee mesara aka esigo na aja abụrụ ọtụtụ ndị mmadụ mana ya bụ ndị na-eji social media testimonies bụ ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị bịara a na-echefuna na ndị sonye na aja n'ọsọ ọsọ ha ga-enweta etu ya bụ ihe si bido ya na etu anyị si wee conclude ya dịka ndị so m mana m adịghị show ihu ọrụ na social media ka bụ ihe ya ama maka na ọ dịrọ necessary. Then nke ọzọzi bụ ọkwa dị mkpa ọ bụrụ na ịwụ my fans niile eso m ma na ịwụ talented actor or actress or any upcoming person, yes, they chọrọ a platform ka enyere gị aka ka ị nwee ike ka akara aka wepụta ihe because I keep saying it, this is born out of genuine love for humanity. You know why? I believe na akara aka mmadụ bụ ihe ga-elift gị. A gift of a man make it a way for him. Is your gift that will uplift you. So ọ bụrụ na ị nọ na akara aka gị ide ude ịpụta ihe, so ọ bụrụ na ị nwere ụdị akara aka dị etu a mana ị na-achọ a platform ma ị na-achọ onye nyere gị aka, opportunities here presented by Ugochitubelu movie productions. Agwa m na anyị nwere movie academy anyị na-ehiwe ọfụ. So ọ bụrụ na ị nwere talent ya na-eche ya alụ either you an editor, cameraman, or any department you can work, chat me on WhatsApp because I achieve video rehearsal by Monday. I get video, and we are trying to build a movie academy for oraifite. You know that? Then the car walk them. So it's just here. I want to tell you na Eze-Ana na charge na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Then ka anyị gaba n'isi okwu n'isi anyị dị wee bịa taa. Gịnị bụ ịchụ aja? Kedu ihe ị ga-amata gbasara ịchụ aja? Kedu ihe ịchụ aja ga-emeri gị? Kedu ka anyị si achụ ezigbo aja? Ọnya part 2 nke bụ ya dịda. Mana ka anyị digress a little na part 1 anyị kụzi yesterday. Ihe m chọrọ ịkọwara gị bụ na gịnị bụ ịchụ aja? Ihe ị ga-eji wee chụọ aja ka ị wee chụọ ezigbo aja bụ mgbe ọbụla ị sacrifice or deny yourself what rightly yours. It could be your time, it could be your money, it could be whatever you have, it could be whatever. But for that sacrifice to be a genuine sacrifice, it must be done out of genuine love. It must be done out of genuine love. Yes. Then because without genuine love, you will not be able to show love and do genuine sacrifice. So what is sacrifice is when you are giving out something you have. It could be your intellect, it could be your technical know-how, it could be your spiritual advice, it could be eatable things, it could be money, it could be anything, but it's yours. You want to give it to a less privileged, somebody you are better off. Or it can be a human being, or it can be creatures, like those animals. Our forefathers, they understand how things work. During those times, if they are eating outside, they normally mold fufu with soup and mold it. After that, they will throw it, or even rice, they throw it. They knew that some of these cocoa ants and the rest of them will feast on it. It's an act of love that these animals, but you remember them. So whenever you are remembering someone you are better off, it could be animal, it could be human being, you are showing love. You are keeping that God mandate. Because in Genesis chapter 1 verse 27 down, God gave man mandate to be in charge, to be caretaker of the entire creation, to show love, to hear you know correct. So when you are, God cannot from heaven directly feed those animals, but God can use you and me to show love to those creatures. And whenever you offer those saraka to those creatures, they will become happy because they knew that this sin is not just ordinary particle, that this is intentional act of love from human. Believe in me, it's just that we don't understand
or hear their voice. They don't see beyond their nose. If not, your mouth, your heart will be full of joy. You know, hear those azụ nọ na mmiri, all those aquatic lives nọ na mmiri, aṅụrị ha na-enwe maka ya bụ ihe anwụ ihe ọnụ na-eri na so and so forth, ịkwa wee bịa na mmiri in appreciation, ma ọ iji wee nye ekele, ma ọ iji wee ya ihe obi na-atọgharịkpọ. Ekele ha bụ Eze-Ana abịakwa n'ụbọchị taa, maka na mgbe ọ bụla m bịara iru na ọgbarata na mmiri, mma ewere ihe ọnụ na-eri nyegoro ha, ntụcha nzu tụọ edo enye ihe ọnụ na-eri, gwa ha na Eze-Ana agbagotago. Ya enwe mbezie maka aja ha nji maka ebe definitely ha na-eri ha mana this thing I'm giving them is not what originally lives with them in the water. Yes, like when I'm giving them banana, when I'm giving them biscuit, they knew this is a special species of kind of food they will eat and marry. Mgbe ha na-eri ihe ndị a, ha na-ajụ na-asị Chukwu okike ihe ọ bụla Eze-Ana, because whatever I'm giving them I have already spiritualized it. Ewerego m ya kpee ekpere na ihe dị etu a bụ ihe m na-enye ha ka ha nyekwa m ihe dị etu a. Na example na m na-akwatara ihe ọnụ na-eri ka unu nyekwa m ihe gịnị ihe ọnụ na-eri. So whenever you are cause of joy, source of joy to any creature, believe in me, you will receive whatever you have given in multiple fold. So what am I protesting today? Make sure that you are a source of joy to ihe niile Chukwu kere eke. Especially less privileged people that cannot pay you back, especially those creatures that physically they cannot be of help to you physically, but spiritually, believe in me, whatever you give to nature you must receive it. Nature does not owe, you understand? So, and that is why it's one of the principles of nature that givers never lack. There is no thing you give to nature, nature will not give you a multiple fold. Let me give you an example. When you plant a corn, believe in me, nature will ensure that you receive that thing you planted a multiple fold. Yes. So whatever if you are a source of pain to people around you, believe in me, you will always receive pain, and pain will never cease from your domain. Yes. So a source of joy to ihe Chukwu kere eke, believe in me, things of joy will always happen in your life and in your family, because life is all about garbage in, garbage out. Whatever you give is what you receive. Go and read it again. Galatians 6:7 said God can never be mocked. Whatever you give is what you receive. Whatever you sow is what you receive. Meaning that once you are on earth, one nena achụ you are kind of creating joy, happiness to other things, to other elements, to human beings, what they cannot afford by themselves. And whenever you give them to such things, they celebrate it. They pray. They pray that whatever so Eze-Ana jibia your makia si meria. Mana because they don't hear you will not understand the fact that they pray. So what am I saying? Na achụ aja. Onwere aja ọbụla ị chọrọ ka gwa gị, let me tell you the truth. Onwere aja ọbụla ị chọrọ bụ ihe efu. Ị nwere ike ịchụ aja ka ị nwee moto, mana mmụọ amalugo na ị nwere short life, and then mmụọ amalugo na ihe ka adịghị mkpa na onye dị ndụ ọ dịkwute ihe ọma, ọkwa eziokwu. Mmụọ amalugo na ihe kagoro mkpa abụrụ moto, maka na bata nwa echi abụrụ ezigbo ihe. Na mmụọ amalugo na ihe kagoro mkpa, ihe ikwu na ibe gị na-ayọ n'isi gị igbo ogologo ndụ first, mana ị na-ayọ moto. Mmụọ amalugo na ihe ka mkpa n'ebe ị nọ bụ inye gị ogologo ndụ. So ịchụcha aja nwa, mmụọ ewere wee spare your life. O nwere ike spare your life from snare, ọnya ndị ilo kwelu n'ebe ị nọ. O nwere ike ịgba ọnya amoosu mmụọ ma ọ amoosu mmadụ kwelu, mmụọ ewere ebukwapụrụ ya. O nwere ike ọ bụrụ accident which you have consumed your life. It doesn't involve in that accident. Ọ bụrụ na obere ihe, maybe windscreen ma obere ihe kawara aka, ọ bụrụ ọbara wee pụọ. Ihe a ka a na-akpọ symbolic redemption. Ihe a bụ accident aka a na-egbughị egbu, mana symbolic redemption bụzi mee obere ọbara pụọ n'ahụ, ọ bụrụ gị symbolic.
that ọbara ahụ na-achọ ka o rie ọbara isi gị ọnwụgo obere ọbara drọpụrụ dị afọ ekwukwu ụgwọ gị adị nwerego onwe gị. So nwere ajụ nke bụ eziokwu na nwere ajụ ọbụla ị chụrụ n'obiọma ga-abụnata ihe efu. Ọ dịrọ possible. Nwere ajụ ọbụla ị chụrụ with all your heart ga-abụ in vain. Trust me. Mana ihe na-eme mmadụ bụ na mmadụ adịghị afụ beyond his nose. Ị nwere ike ịchụ onye bụ aja obi ga-abụrụ na ọka ịchụ aja bute ego anyị na-achọ ibute na ozugbo ime ọnụ nwere ego ihe ahụ ibute ego anyị na-achọ ka iwe ka ibute ịdanye n'aka ndị ori. Ime ọnụ nwere ụdị ego ahụ ya abụ isi na ọka ibute nwere ike ibute ịdanye n'aka ndị kidnapper ịmara. Mana mmụọ nwere ike ịsị mba, this is not the time, because na ndị ọbụ ndị ilo gị anwa na-eche gị ka a nara onye bụ ihe ahụ abụ oke gị, they are still there. So maybe nature will say okay, ọ bụrụ this year ka ị agbanyawo moto that Bentley, that Lamborghini ị chọrọ ịgba na ọ bụrụ this year, no next year, because na ndị ilo gị anwa ndị ga-abụ ndị ga-eso gị ime ndị ga-alaiki ihe ndụ gị maka na afọ na ihe ọma emere gị na ha ke nwere 2023 ya December to live. So mmụọ decide ya na ihe yọrọ for gị nwa ịdị ndụ ogologo wee enjoy ya akụ na ụba anyị na-ayọ maka ya na ọ ga-abụ na 2024 ka e wee nwee ike ka ndị ilo gị ọnọdụ ha wee nwee ike end ya. Mana gị nwa nwere ike ịfụta ya na asịrị gị ekpere. So I can tell you na-achụ aja ndị Igbo atụ isi na ka a na-achụ aja ka ikpe na-agba ndị mmụọ kwa eziokwu. Chụba aja, let it be na nke fọziri mmụọ ime n'imego nke dịrị gasị mmadụ. Mana mmadụ esi ka ya gba nkịtị abụrụ ya ịghọtara ya. So ịgbakwana nkịtị ịgbana nkịtị si ya n'imego nke a n'imego, keep doing it. One thing I like in life is being consistent and keeping faith. Because if you are not convinced and you don't have faith in something, believe in me, you do it once, twice, you give up. But if you have confidence in something and you believe wholeheartedly in something, believe in me, even if you are not seeing results immediately, you keep doing it because you have seen it is a part of life. So what am I saying? Na-achụ aja. Ọ bụrụ na ịbụ onye nọ nso ebe mmiri dị, ị nwere ike iji aka gị na-akwawa ihe ọnụ na-eri. Jee na my YouTube channel ihe afọ ebe m kụziri etu esi akwa ibu eje na mmiri maka iji kpe ile ọma. Gwa gị ihe bụ ndị vital things ga-adị na ya, mazie ndị ọzọ bụzi ya abụjara jee kpe ile ọma. Then maka mgbe ahụ iji ego jee chụọrọ ụmụ azụ ma ihe niile bi na mmiri aja. You show love and ask them what you want, your prayer request as a return. Mana ọ bụrụ na ị nọ mba dị anya, maybe ị n'obodo oyibo ma ọ bụ na ị nọ ebe ị nwere access to water, then you can engage your spiritualist, onye ga-agachi onye bụ aja n'afa gị. Then mana that one enwere aja ndị ọzọ ị na-achụ mgbe ị na-echukwachi onye ụwa gị aja ka ị na-achọ ịmara, maka na mgbe ahụ egburu ọkụ a sie ji a wee mesara aka aja ka ị chụpụ. Then ụmụ anụmanụ ndị ọzọ ga-abịakara bịa rie dozi ji anwa and ọkụkọ anwa nke e nyere ha ya ụkwasara aka. Then ndị mmadụ ga-erikwa the rest of the flesh and the rest of the yam saraka ka ime. So nwere saraka ọbụla, nwere mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe na-efunara. So obido tata chụba aja. Aja ị na-achụ ga-abụ maka ọdịmma gị. Achụ ị na-achụ ga-abụ maka ngọzi wee nye ezinụlọ gị wee nye agbụrụ gị. So nwanne chụba aja no matter how small it is. Chụba aja no matter how small it is. By ịchụ aja anwa ị na-eke. Do you know the type of happiness na-adị n'obi ndị mmadụ ndị na-abịa na Ugochitubelu ọdịnala temple every day? Today by 2 o'clock boys ndị mmadụ ga-ejikwa. O nwere ndị chekwubere echekwu maka amago na ebe a na Ugochitubelu ọdịnala temple na ị ga-eri ofu efere pepper soup karịrị 1,000 naira n'ahịa with otu bottle beer. So how they look up to that. Ndị na-agba aja ya gazi na-echa vidiyo metụ aka na share button. Inwe ajụjụ send a message na 08057837672 ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi. Ihe ndị a bụ ihe ndị ya eme maka udo obi ka ọ dịkwa n'ụdị oge a. Echi niile bụ Saturday bụ Sunday n'oge awa nke eziokwu by 9 AM. Share this message. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke a n'ụbọchị tata bụ Eke. A sị na n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile
receive blessing, receive favor, receive upliftment.